Nọ na Chi Ndị Igbo, ebe a na-eweta onye na-enye unu obiọma. N'ụbọchị taa, anyị na onye a na-akpọ Lion Heart nọ n'ime ụlọ, onye na-eti egwu, egwu dị iche, egwu na-atọkwa ka nke Flavour ama ama. Aha m bụ Chinwe Ebili. Na-esoro na anyị na Chi Ndị Igbo na nta akụkọ anyị dị iche iche, mana Facebook Chi Ndị Igbo, Instagram Chi Ndị Igbo, Twitter Chi Ndị Igbo, ebe dị iche iche na-eso unu Chi Ndị Igbo. Unu na-ekwana ihe dị iche iche unu na-eme nke gbasara ikupụta nwa, ịgba nkwụ, ime ihe dị iche iche na-eweta obiọma na ezinụlọ unu, na-akpọ anyị, anyị na-azụ unu. Ọ ga-adị unu mma. Ekwana ebe unu na-aga, ka anyị gaa n'ime ụlọ, ka anyị kpọbata nwoke ka ibe ya nke a na-akpọ Lion Heart Obiagụ. Obiagụ, ndewo nna. Good afternoon, ma. Ọ ga-adịrị gị mma. Kekwan? I'm fine. Adị m okay. Ị ga-eji aka gị kọwara ya onye Igbo. Oh, afọ m bụ oh, ama okay, afọ m bụ Chiadika Obi. Ka m bido na Aha afọ bụ gị mgbe a mụrụ Afọ abụrụ mgbe a mụrụ m bụ Chiadika Obi, but I'm popular known as Martin's Love. The love is LUV, not LOVO, because ndị nwere ndị na-eme mistake by L, Martin's LOV or Martin's Love LUV, all social media platforms. So afọ m bụ Chiadika Obi Ebili, then English name m nwekwan Martins. So Martins Love bụ afọ ụmụ school anyị mgbe m nọ school, ịma a na-akpọ m Martins Love, so m werezi afọ ha wee too. So ihe eji wee mara m n'ụwa niile, Martins Love. Ọ dị mma, ndewo Lion Heart. Ka onye na-abụkwa, ka onye bụ gị Lion Heart? Ee, Lion Heart wụ afa EP m dropụrụ, afọ egwu m dropụrụ adropụ. Onye So m ka drop na-akpọ ya Lion's Obiagụ. Heart ya. Ihe njikwa m wee bụọ ya that Obiagụ Lion's Heart a, because ịma through otu anyị si wee bido, mgbe anyị na-ebido egwu, ndị mmadụ bidoro many discourages, many discouragers and things and things. Sị gị anyị akpọkwara They didn't n'ime. believe in me, gwa m, but mgbe m bịa na-eme ya, na-afụ na Chukwu nọnyere m, mana etikwa ya na-aga. So ọ dị mere m ji legide afa the album, si ka ihe m ga-abịa sị mba, Obiagụ na enwere m the mind. I didn't give up when I was I'm Mgbe ndị supposed to mmadụ na-agwa gị na-agwa m chefuo na-discourage. ịga egwu. So lecha ya, sị mba, ka m bụọ ya Obiagụ Ọ Lions dị Heart. mma, ọ dị mma, ọ ga-adịrị gị mma. Kekọ ihe mee iji gama into ịga egwu? Onye ịmụrụ amụ ka onye Chineke nye gị aka aka? Wow, egwu wụ akara aka. Like kamgbe nwata m, ịma na nna m tiri egwu. So nna m tiri egwu, ọ bụghị onye ọbụla, but my father was once a high life musician. Ama ama. Ama ama. N'aka. Otu ọ kpọrọ ụbọ ịga ịbịa n'Imo Steeti, na Ideato South na nke nọ n'Imo Steeti, enweghị na-amalụ nwa Chinemere. Ịkpọ ha na nwa Chinemere, a ga-ajụ gị nke na-eti ụbọ. So mụ ọwụkwanụ nwa ikpeazụ ya. So mgbe m bilitere, nna m na-eto, m na-ama na ụmụ ihe gbasara egwu na-adị m mma. M na-akụcha ụmụ eketere ndị a, anyị gaa occasion, anyị na-eticha mmọnwụ, akụ ụmụ ihe a. So mgbe m bịakwa baa secondary school, ma cheki esi ihe awụ ihe Ihe akara ihe aka, ihe akara chọrọ aka m. ime. So I have to follow it up. Eme, ọ dị mma. Ka ekwe n'ụdị egwu ị na-akụ ka anyị malụ, maka ịma na ndị mmadụ na-akụ egwu dị iche iche. Eme Yeah. nke na-akụ nke ịgba. Onye ọbụla nwere pattern ya. Ele But nke ebe pattern ebe gị? nke Chineke kenyere anyị wee egwu eji aṅụ ngwọli, Eji aṅụ ebe eji ala ngwọli. nkwụ, ebe eji aṅụ mmanya. Ma nke eji achụ nwaanyị. Nke eji achụ nwaanyị. Chineke, ụnọ A na-anụkwa. sị were nke nọrọ Siza nye Siza, werekwa nke nọrọ Chukwu nyekwa Chukwu. Ọsọ ebe a ka ị ma akụ na Baịbụl. Ee, ọ wụdị egwu ị na-akụ. Ị ga-adịtara ya ofu ka ndị na-ekele gị n'ụbọchị taa nụkwa na Oke, ee, ọ bụrụ na ọsọsọ egwu eji aṅụ mmanya ma egwu ụmụ ụwa ka m na-eti, mgbe ụfọdụ m na-etikwa ma egwu eji eme wedding, na-etikwa Egwu nke chọọchị, a na-etikwa egwu egwu ụka. ee, egwu Kristi a na-etikwa, Maka egwu Kristi. itime egwu ga-eti egwu Chineke Egwu mata mba na ibidobe. Mba, Chukwu ugodi ofu nke m, ọ wee onye Onye izizi. Onye izizi ya. Ọ dị mma. So ọ wee onye izizi na mbido ma na nkwụsị. Yeah, Ọ dị mma. Detara ya obere egwu ị na-eti nwa ma ama. Aga m adropụ egwu ọfụọ on Monday na-abịa abịa. So afa dị egwu, hụ na afa dị egwu wụ Taba Otule. Ọ dị egwu. Taba Otule, ọ bụrụ na enye atakawa n'otule, but ịma asị ịmara ha anaghị ụmụ ụwa chọrọ Ka ị na-enye nye ya. ya were Obi natakwanụ na-adị nke ama gị nwa na onwe ịnata gị nke chọrọ gị. So ya ọwụ na ọ dị na ọ ụta aka isi ya na agwa anyị na-akpakawa dị ihe a. Na ị ga-agbalị nyeta ya ofu egwu ị na-agụ ka mmụta n'obere. Ok, ngwa, aga m Ka m tienu nke a m chọrọ ịdrop on Monday ka ụwa gletu ya ntakịrị. Bụ ụzọ nyegodo anyị nke itigbu mgbe Nke etigbu ngụ, okay. Nyeje anyị nke ị chọrọ iti a na-eche na-apụta apụta, ka anyị godo nke ewigo. Ok, nke wigoro ewi ọfụma ọfụma wụ nke m tiri International Man. Nke m tiri, ọ gbasara egwu ndị na-ahọzụlụ ụmụ my fellow young youth nọ na street. M kiri kọkọkọ kọkọ. We don't go see the pretty lap. We dey go sound. Boy, you think you get it. When you come to like 9, you know, Ọ dị egwu, ọ nke ike ụmụ youth. Ka nso ya nke ụmụ youth. So o nke m kụkwara nke eji eme wedding. Nke eji Oke nke eji ngwa ka ka anyị bido egwu ka nkụ. Agba nkwụ. Anyị dị gifted, we are not talented. Okay. Nke eji agba Enwe nke anyị nkwụ, ka anyị ji gbata- ndị mmadụ ga na-ele gị. Enwe nke ntị "Thanks for loving me". Ịma ọwa onye ọbụla, ụmụ nwoke niile na-echetanwu inwe ọyị nwaanyị mgbe ị na-ata ahụfụ, ọ nọrọ with you, soro gị na-agba mbọ, na-emekwe gị encourage gị na-eme. Ọwa onye ọbụla na-echeta si chai ka m kpọkwanụ nwa one day, ọgwụgodi na pọ ị na-asị ya kelele ego dị ya for ịhụ gị n'anya. So but I think I thought of it mgbe tiele tie egwu, enwe onye mbụ n'obi wete, but I sing it for Ndị onye mmadụ ọbụla. ka So, ka ụmụ nwoke na-echetakwa na nwaanyị na-echetakwa na taa yeah, ahụ. tụ ha taa Ọ ahụhụ. nwunye gị tagide ahụ, onye na-alụbeghị gị na enyi gị nwaanyị dị. Mgbe i buteziri ego, Bute ego, ị gị ga-achọwazi gbalaga. ndị ọzọ, Ị mba. ga-achọma ndị si dị mma n'anya. Ọ dị So mma gụọ so ka anyị. eti m afọ egwu aha "Thanks for loving me". Gela m. Wanna thank you for loving me. Wanna rock your body. Girl, I wanna thank you for loving me. Wanna kiss your body. Them they beef me, 'cause I love you. Fine girl for my area. I dey feel you die. Guys, they beef me, 'cause I want you. All the boys for the area. Them they feel you die. Asampete one yoma. Ifo bu. Asampotoko. Ọ dị egwu, nwanne m na tijere ebe a, ụmụ agbọghọ nkwa ya na-aga ụlọ asampete nwaanyị Nwaanyị ọma. ọma. Ụnụ na-esokwe na ị na nta akụkọ dị iche iche, ụmụ ọ ga-akpọ nta akụkọ ka anyị soro.